Ndewo ndị be anyị. Ụmụnna anyị si Kogi, si Delta, si Rivers, si ebe dị iche iche. Obi dị m ụtọ ịfụ unu ncha niile n'ebe anụwa. Brọda m, une m nwoke, ama m n'ime ha ụmụ, mana amaala m gị, Prince Richard Ozobu Demesa. Biko, ekelekwe m onye ọbụla, nke onye ọbụla chiri biko ya zelu. Aha m bụ ọkpọchọrọ ya ka m kpọọ ya ọhụma. Adigwe Chioma Onyema. Abụ m onye isi otu a na-akpọ Soba Asụsụ Gị Initiative. Soba asụsụ gị, ọ bụkebe họsụba Igbo, maka na ihe anyị na-ekwu bụ nke ọbụla bụ asụsụ gị na-asụ ya. Ihe anyị ji wee na-ekwu gị soba asụsụ gị bụ ka ndị si anyị n'azụ na-anụ ya, na-amụta. Ụzọ dị otu a ka anyị ga-esi wee chekwaa asụsụ dịka asụsụ Igbo, bụ nke UNESCO nakwa ihe ndị ọzọ kwugoro na ọ na-anwụ anwụ. Anyị na-ekwe anya ka o si wee dị, anyị fụ na ihe ha kwuru eziokwu, na ya bụ asụsụ na-efuzi efu na-anwụ anwụ. Obi dịkwa m ụtọ ịnọ n'etiti unu wee na-ekene ndị chịkọbara ọmarịcha nzukọ anụnwa bụ ndị otu Unified Igbos Now. Ojemba, aka m dị n'elu. Ụdị ha na-amasị anyị, akpọ ha n'anyị oku ịbịa odiri ha anụnwa. Anyị na-eji ọsọ, anyị na-eji ije wee na-awụta. Akene gị ọfụma ọfụma. Ihe niile i kwuru anọ m nnọọ wee na-ekwe n'isi. Ya bụ na ana m afụ aka ọlụ gị, mana amaghị m na mgbọrọgwụ ya karịrị ka anyị si afụ ya. Anyị wee na-ekele gị n'ụzọ pụrụ iche. Ofu ihe i kwuru, o nwere nke isi nọ ndị na-asụ bịa, ndị na-asụ bịa, ọ baa m ntị, maka na okwu m n'ehihie a maọbụ na mgbede anụnwa gbadoro ụkwụ na ọrụ asụsụ Igbo na-arụ na ya bụ njikọta na ịkpọchite ndị Igbo azụ. Ebe a nke okwu mgbadoro ụkwụ asụsụ, mgbe ahụ ọ sị ndị na-asụ bịa, wee fụ na asụsụ dị ezigbo mkpa, maka na ịsụ bịa, onye na-agafe bụ nwanne gị akwụrụ wee gewe gị ntị sị gị bịa, ị bụ onye ebe, unu esi otu ahụ wee mara onwe unu. Ya bụ na ebe m chọrọ ịgbado ụkwụ bụ ebe ọ metụtara asụsụ Igbo, mkpa ọ dị na njikọ ndị Igbo nakwa omume anyị na-emeso ya bụ asụsụ n'ụbọchị tata. Ajụjụ nke mbụ m chọrọ ịjụ wee bụrụ, enwere ihe dị ka ndị Igbo ma ewezuga asụsụ Igbo? Ọ nweghị ihe dị ka Igbo ma ewezuga asụsụ Igbo. Asụsụ Igbo fuo, Igbo efuo, maka na ihe niile anyị ji bụrụ ndị Igbo dị n'ime asụsụ Igbo. Okpukpe anyị, omenala anyị, ekike anyị, nri anyị, ilu okwu anyị wee dịrị gawazịa, ha niile dị n'ime asụsụ Igbo. Ọ bụrụ na asụsụ Igbo nwụọ dịka anyị si eme ya n'ụbọchị tata, anyị mụta ụmụaka anyị asị na ha ama nsụ Igbo. Wee na-ajụ mụ na gị na-abụ, anyị sụchaa hapụ ebe a, kedu ndị anyị na-ahanye ya n'aka? Ọ ya bụ na asụsụ na-anwụ ọnwụ. Di na nwunye na-akpa nkata, ha na-atapụ Igbo, na-akwari ọchị, ha chizi nwatakịrị ozi, junior go and get me water, ha tụgharịkwa sụọkwa Igbo ha na-asụ. Ọ gosiri asụsụ na-anwụ anwụ. Ọ dị mwute na abịakwa n'ọtụtụ ọgbakọ ndị Igbo, ọ bụrụ Bekee ka eji ekwu okwu. Ihe dị otu a na-egbukwa asụsụ anyị. Ọgbakọ a bịara ka a kpaa nkata ka ụmụnne, ka a gwa izu, onye ọbụla na-asụ sụpịrị sụpịrị. Mana nke m bịa tata, obi dị m mma, maka na ebido na mgbe ụtụtụ wee tapịawa ya ebe Igbo. Anyị mara nọ ihe Igbo ka anyị na-eme, anyị mara nọ nnọkọ ụmụnne ka anyị nọ. Izu ọbụla anyị chiri ebe a, onwe onye na-agafe ebe enyi ga-ama ihe anyị na-ekwu. Mana o nwere ndị nke ị ga-eje, a ga-asị na ọgbakọ ndị Igbo, iru ebe ahụ, onye ọkammụta prọfesọ na-asụ nke ya, onye nke ọzọ na-asụ. Maka ndị Igbo anyị na-achọ ebe ọbụla anyị nọ ka anyị gosi onwe anyị na anyị agụka, maọbụ na anyị bụ ihe anyị na-abụghọ. O wee bụrụ oyibo ka anyị ji egosi ihe dị otu ahụ, chee nọ amamihe, mana ọ bụghị amamihe. Mana ebe a m bịara, eji nwayọọ wetunata ya, na-akpụ ya ka nkata ụmụnne, na-agbụ ya ka izu, o wee na-adaba. Ọ ihe kwesịrị ekwesị. Ya bụ na ana m ewere onye ọbụla n'ebe a aka elu. Ọnwa asụsụ Igbo na-anwụ taa so n'ihe na-ebutekwa nkewa na adịghị n'otu n'etiti ndị Igbo. Ihe a bụ ihe mere nwanne m nwoke rụtụrụ aka n'oge agha. Ofu ihe a bụ ihe mere ndị mmadụ ụfọdụ si
ebe ha na-eche izere ndụ biko na ha abụghọzi ndị Igbo. Ụmụaka anyị biko onye nkụzina na unu bụ ndị Igbo ka anyị nafere ka anyị zere ndụ. Tatazi ndị niile ahụ mere ihe ahụ ọtụtụ n'ime ha anwụchago, ma ndị sozi ha n'azụ amaghịzi ebe ha kwụ akwụ. Ọ ya bụ njem a nwanne anyị nwoke na-eje na ndị otu ya ka a ga-esi kpochite ndị bụ ndị Igbo azụ. Ụfọdụ na-azakwa afọ Igbo Chukwuemeka, mana ịbịakwa ọsị gị na ya abụghị onye Igbo, ị na-akọwara ya ọsị gị chaa chaa na ya abụghị onye Igbo. Ya bụ na obi ihe a na-emekwa tata ebe ọ metụtara asụsụ Igbo. Ịmụta nwa isi na nwa ga-ama nsụ Igbo, nwatakịrị ahụ too, kedu ihe nwa nke ya ga-asụ? Ọ manye ihe ọ na-anwụghọ. Nwa gị anyị na-ekiri tata na anaghị asụ Igbo mara amara na Igbo esigo na be gị pụọ. Ihe ọ bụla so gị n'azụ, agbụrụ so gị n'azụ, ịnọcha n'ụwa pụọ. Ihe ahụ idebere bụzi ndị na-anọghị asụ Igbo, ndị na-abụghọ ndị Igbo, maka na ọ nweghị ihe dị ka onye Igbo ma ewepụ asụsụ Igbo. Ọ asụsụ Igbo na-enye mmụọ eji abụ onye Igbo. Ihe na-anụ na ndị Igbo na-eme nke a na ndị Igbo na-eme nke ihe anyị na-eji mara ndị Igbo ọ n'ime asụsụ ka ọ dị. Nwatakịrị mee ihe dịka nna ịtụọ ihu okwu si ọ bụ ihe agwa ga-emezina eke mgbe ka iji eme ọkwa mgbe eyigo nwata ọkwa ịmụta gị akọ. Ihe a niile bụ ihe na-enye anyị amamihe ahụ pụrụ iche eji asị na ndị Igbo nwere ka ha si eme. Mana tata ụmụ nke anyị na-amụta koro n'elu, ụfọdụ amadị ha aha ha na-azapụtara ka ha pere mpe ịchọ ịkpọrọ ha n'obodo ha ezoro gị maka na ha enweghị ọdụ okwu, ha pere mpe. Mana o nwere mgbe ha ga-eto bụrụ okenye, ịfụ na ịnata ụlọ dịka okenye ga na-afịa ha ahụ, ọkachasị mgbe ị na-anọzi ha ma nchọ inwe mmekọ ha na ndị Igbo ibe ha inwe mmekọ maka na ihe a na-eme edoghị ha anya. O wee bụrụ aka ekpe anyị na-eme ya, nwa nke ga na-amaghị asụ Igbo ọ mụtakwa nwa nke ya ama mmasị Igbo, ọ mụta nwa ọzọ onye nke ha ama mmasị Igbo, amụrụ ya na-aga otu ahụ, mụgidezie ruo mgbe ọ ga-abụ eruo amụtawazie ndị na-amaghị dị chaa chaa na ha bụ ndị Igbo. Maka na onye nke anyị mụtara n'ike oje obodo oyibo ma ọ bụ jee mba Lagos, mgbe ị na-anọghọzi ọma nwee mmasị nata na mpaghara anụ ma ọ bụ nata obodo. Ụmụ nke ya nọ ebe ahụ zụwa ha etokwe n'obe ebe ahụ zụwa ndị nke ha. Ọtụtụ omenelu ka a na-emezi kịta maka enweghị ezigbo ntọala. Ọ bụrụ ihe anyị na-eme, ma ndị n'ime anyị bụkwa papa nnukwu na mama nnukwu sokwa eme ofu aka ekpe a. Ime ike nyọrọ kịta isi ụmụ nke m na-asụ Igbo, nwa gị ọ na-asụ Igbo. Ọ dị mma dịka m si wee na-ekwu, ihe m na-akọwa bụ na asụsụ anyị dị ezigbo mkpa, na ụmụaka anyị jụrụ ịkụziri asụsụ Igbo tata ga-abụ ndị okenye isi awọ echi ga-anọ n'ọnọdụ a anyị nọ na ya tata n'ala Igbo dịka ndị okenye, dịka ndị agaghị emegara anya ka ha tụziere ndị ọzọ ihe ha ga-eme. Mgbe okenye ga-eru nwa gị aha aka echi, ọ ga-emenwe ihe dị na ya, o nwere ihe na-enye ya tata bụ ihe ọ ga-eji mara ihe a tụrụ anya n'aka ya dịka okenye echi. Dịka onye nkụzi asụsụ Igbo mbụ, ọ na-abụ ụfọdụ ụmụ akwụkwọ m mgbe ụfọdụ kacha ndị nke nọ mba ofesi ịjọ nwatakịrị ịbụ onye ebe ọ sị gị my dad is from America and my dad is from Nigeria, I am from America. Ọ ihe ha na-azakarị i wee kụziwere ya, ọ ga-asị gị my dad is from, ụfọdụ ga-asị gị my dad is from Imo State, my mom is from Abia State, I am from America. Ọ ma ebe ha tinye na onwe ya si America, idozie anya na anyị wee kọwara ya na ọ bụ onye Imo ebe ọ bụ na papa ya bụ onye Imo. Mana ọ bụ na nwatakịrị ahụ enweghị onye kọwarịa ya, ọ mụta nwa nke ya, gịnị ka nwa nke ya ga-azazi echi ma jụọ onye ya? Nwa nke ga-asị my dad is from America and I am also an American. Onye nke ahụ efugo, ịfụ na nsogbu asụsụ Igbo ga-ebute na nkewa ndị Igbo, ihe ọ ga-eme n'ọdịnihu ka na-abịa. Nke anyị na-afụ tata ka bụ obere okwu, identity crisis, onye akpọrọ ya n'olu bekee, ndị na-amaghị aka n'ihe nke ha ji ama aka ekpe ha. Mgbe ahụ kwa ifụkwa na ọlụ nwa anyị na-alụ tata anyị chema arụcha ya ezuo ike, nọ mgbe ahụ ka nke bụ ọrụ ga-ebido. Aka m na-ekwukwu ya na-ekwusi ya ike na ịkwalite asụsụ Igbo dị ezigbo mkpa ma bụrụkwa ọrụ onye Igbo ọbụla kwesịrị itinye aka wee na-arụ, maka na asụsụ Igbo bụ ihe anyị ji ama mma dịka ndị Igbo. Anyị hapụ ya mma anyị arụọ. Nchekwa asụsụ Igbo dịkwa ezigbo mkpa na nke ya. Ịdị na-asụkọrịta Igbo n'etiti onwe anyị ma n'ụlọ ma n'ije, ịkụziri ụmụaka anyị Igbo, ịkụziri ndị mba ọzọ anyị na-anụta Igbo, ịkụzi Igbo n'ụlọ akwụkwọ, iji Igbo ekpe okpukperechi, ọkachasị ndị na-eje ụka, ọtụtụ ndị ụkọchukwu pastọ n'olu bekee
bekee gbagoro bekee gbada ekpere anwere m ndị na ha na-arụ ọrụ n'ụlọ ọrụ asị ka ekpe ekpere onweghị onye Igbo na-apụ n'ọnụ onweghị onye okenye na-ekpe ekpere n'asụsụ Igbo onye ọbụla in Jesus name obido mana isi kpee ya n'Igbo akagheriwe ọnụ ya bụ na ihe anyị na-agụpụta bụ ebe a ga-etinye aka n'ọlụ ijikwa Igbo na-eme ejije ụzọ niile aka ga-esi wee chekwa asụsụ Igbo ya bụ onye ịma ijikwa wee na-emekwa asụsụ ọrụ official language eziokwu na Naịjirịa bụ ebe omenala dị iche iche ndị mmadụ dị iche iche agbụrụ dị iche iche bịakọrọ ọnụ wee bụrụ otu obodo mana ọ bụ na ndị ọrụ na-eru n'okwu ga-etinye ọnụ ka Igbo bụrụkwa asụsụ ọrụ ọzọ nke ịbụọ na mpaghara ala Igbo iji degara gọọmenti akwụkwọ ọ bụ na ịmaghị ede na bekee dee n'Igbo anabata ya abịa nzukọ ịmaghị asụ na bekee sụọ n'Igbo anabata ya n'ụlọ ọrụ ịmaghị ekwu na bekee kwuo n'Igbo anabata ya ndị na-eme ihe ọfụma bụ ndị ụmụnna anyị ndị Yoruba ma ndị Hausa ịpụtagodu na Abuja n'ebe isi oche gọọmenti dị ịtụ ha na Hausa ahụ onwezi ihe ọzọ gị na-agba na-ekwu na bekee ihe ọ bụla ị chọrọ ọ na-emere gị ozugbo ozugbo mana nke anyị ndị Enugu anyị nọgodu n'ime ya ịbata onye isi ndewo how may I help you onweghị ka ịsabi ya n'ọnụ Igbo na-eme gị ka ị sụgharị ya bekee ahụ ka ọ wee were bekee wee maa ma ịma ihe maka na anyị ji bekee ama ndị mkpụrụ akọ na uche na ndị na-enweghị akọ na uche echiche ndị Igbo bụ ihe ahụ na onye na-asụ bekee ma ihe nwa akọ na uche nke na-amaghị asụ bekee amaghị ihe nke o ji enwe akọ na uche ya bụ ụmụnne m ọrụ a ga-arụ karịrị akarị achọrọ m iji obere ukwu anụnwa nke anyị dere bụ ihe anyị ji agbasa ozi anyị wee kwalite uwe ọrụ na mgbede a ka anyị jisi ike dọnyere ụmụnne anyị ndị wepụtara onwe ha ịgba mbọ ijikọta ndị Igbo ọnụ n'ụzọ dị iche iche ka anyị dọnyere ha ukwu ọ bụ na ịma wepụta onwe gị dọnyere ha ukwu otu ọ bụla ị nwere ike ka ya gwọrọ ha na-arụ na-aga n'ihu ọkwa achọwa isi ọchụ agawa n'ụzụ kedụzi ebe ndị okenye tinyere isi ewu ji amụzi n'ọgbụrị ndị Igbo gboo si na onye ajụrụ ajụ anaghị ajụ onwe ya mana ndị Igbo taa aghọgo ndị ajụrụ ajụ buru ụzọ jụọ onwe ha ebee ka eji Igbo eje ajụjụ onye Igbo jụrụ nke mere ndị ichie ndị mbụ nakwa ndị nna nna ya jiri wee sụọ ude ma gwa akwa arịrị n'ala mmụọ onye ajụjụ ka m jụọ gị ekekere ụwa ọ dara iberibe ọkwa Chukwu kere mmadụ kee mba kee agbụrụ kekwa asụsụ na omenala dị iche iche ka nke ọbụla dị iche n'ụdị nke ya ka mma were dị n'ụwa site na ejirimara ndị a niile ejirimara nke ndị Igbo bụzi ọba akpọrọ mkpọkọrọ nke agbata obi jizi ekpo ntụ onye ajụjụ ị nụla akụkọ banyere ndị nna nna gị ha ndị odogwu ị maara ntọala ha ji wee kwuo Igbo bụ ike ị maara ntọala ha ji kwuo onye agha na nwanne ya ị maara ntọala ha ji kwuo na a na-esi n'ụlọ mara mma wee pụwa n'ama akọrọ gị ka ha siri sie ike akọrọ gị maka ihe niile ha ji aka ha were mepụta ị nụla maka nsibidi edemede ha dere mgbe ụwa nọ n'ọchịchịrị akọrọ gị maka Igbo landing ka ndị nna nna mụ na gị si họrọ ịnwụ ọnwụ dike n'ime osimiri karịa ibi ndụ ohu ị maara na ọ bụ asụsụ Igbo ka ha ji were kpọkuo mmụọ du ha wee gaa ka o duru ha wee laa onye ajụjụ o doro anya na ịmaghị ebe mmiri bidoro mawa gị kedụkwanụ ka ị ga-esi mara ebe ọ nọrọ kọọ gị ọ bụ na ịmaghị na asụsụ Igbo bụ mmụọ ebe onye Igbo n'onwe ya bụ asụsụ Igbo dị ndụ ihe agụ jikwa n'ụdị ebube dị ya na mbọ ọ bụ asụsụ Igbo ka Igbo ji dị ebube ọ bụ n'ime ya ka ekekere ụwa zoro amamihe ndị Igbo niile nna nna gị sụrụ ya nna gị sụọ ya gị nwa na-asụkwa ya mana nwa nke gị amaghị asụ ya n'ọnụ ka ọ na-azụ onye Igbo nke ya kedụzi ka o rutere na nke gị ugwu ji agụ ị masịkwa na onye hapụ ihe o ji ama mma ya rụọ ọ bụ mere n'ihu gwa mpịtị n'azụ onye Igbo ikwu Igbo amaka mana nwa ya amaghị asụ asụsụ Igbo
ọ bụ usoro okwu m eso n'omume m. Ọ bụ usoro okwu m eso n'omume m. Onye Igbo ikwu Igbo ga-adị mana ọ naghị akụziri nwa ya asụsụ Igbo. Kedụzi ka Igbo ga-esi wee dị? Kụziere nwa gị asụsụ Igbo ka o nwee mmụọ onye Igbo, ka okwu sie ya ike n'ala ka ọ dị ka ibe ya. Kụziere nwa gị asụsụ Igbo. Ndewo.